Igbo Igbo ekene m unu Igbo ndị ọma ije m ọnụ anyị bụrụkwa nabata n'ụbọchị nke taa asị m nke onye chi nya gaziere ebe ọ bụla nọ naanị unu m asị m ihe ọma ya emelụ nwoke emelụ nwaanyị biko o nwere ozi m ji wee bịa n'ụbọchị nke taa tụnụ mana anyị na-eweta ozi dị mkpa ụnụfụ vidiyo nwanne anyị nwoke anụnwa ọ na-ekwu okwu wee na-asị na n'ọnwa ihe na-ewute ya ndị mmadụ na-aga emewe hapụta na kọmentị ihe na-enweghị isi na post ya na-asị ya na ọ na-eme ndị mmadụ ọ na-agwacha ndị mmadụ ha ya mana ya nwa enwebeghị ego enwebeghị nke ọ naghị egosi ihe ndị ọzọ na-egosi ọ naghị eyi chain ọ naghị eyi gold ọ naghị eyi o wee na-akụ ọkwa wee na-asị ụmụ ụwa na ihe ọ bịalụ bụ ịzọ ndị mmadụ ihe ọ bịalụ bụ ịbịazụ na ọ bụrụ na ọ gold na ụmụ ihe a ka iji enweta unu biko gawanụ na ọchọghụ na ọ bụghị na ọ dị eliju afọ mana onye ekpere ekpere gọọlụ mmadụ ụfọ onye asị na oyibi gị moto obi gị moto udo dị ọkwa na obi họ gị ọ gawala onwe mana the greatest joy of every dibia bụ na ọgwụ igwọlụ mmadụ na ọfọ igwọlụ mmadụ na ekpere ikpere mmadụ lụrụ ọrụ wee na-akọwakwa nsị na afọ ihe anwụghị enu ejepụta n'ala unu 1 million 2 million meere unu ịbịa agbalị gị afọ agwa gị ihe na-eme gị tupu ebido gwọwalụ gị awele ọ gwọwalụ gị nke ọzọ a na-agwọ mana ndị ọzọ bịa ama njụ ese ịbịa ha n'ozigbo awe n'ite n'ọkụ n'ala gị 3 million si gị ngwa jee nachiata azụ ka emewele gị nke mewele nga na ọ dị eme o gosikwa vidiyo ebe ọ na-akọwakwana na ọ na-aba n'ime ọhịa na ihe vidiyo na o mere n'ime ọhịa ebe ọ ji ije kpatara mmadụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ ejiri ọrụ 30,000 na ọ na-alụkwa ọrụ 5,000 10,000 depending on ihe na-eme onye unu aghọtago biko unu solunu m na-ene ka unu nụ sogolaka anya unu wee fụrụ na ihe nwanne anyị nwoke anụnwa na-ekwu ndị Igbo ga-ene ntị ka unu ghọta anyị nwa bụ nkwọ ekwuru si ibe ọma mmelụ nwoke mmelụ nwaanyị unu n'anya ọ na-abụ na ebe anyị nọ ebe a bụ ime ọbịa bido kwuo ka ha bụrụ otu ebe a ebido tiba bido azụ ga unu n'anya na ọ na-abụ na ime ọbịa ka anyị nọ ịma na dibịa dị n'iche n'iche dibịa dị n'iche n'iche o nwere ndị dibịa oyibo o nwere ndị na-akọmentị na-asị na mụnwa na-eme dibịa ma mụnwa emere onwe m ka mkpata ego ị na-anya bụ na nwere mgbe m na-ekwu na mụ bụ Chukwu na-enye ego ma nwere ya mgbala na mụnwa na-enye ego ebe m pụtara bụ nyele Igbo aka nyele onye ọbụla na-amara ibe bụ chi onye ọbụla na-amara ibe dị ka osi ọmana ibe bụ akala aka ọ bụrụ onye ọbụla na-eji obodo oyibo akpata ego ma ọ bụrụ onye ọbụla na-alụ mekanik akpata ego ọ bụrụ onye ọbụla na-alụ injinia akpata ego ekele ọlụ eke so ndị a na-agwa m okwu a na memere m ọ bụrụ na otu nọ na ana m agba moto ka ọ na biko na mana abịara etinye n'iru ọgwa dị ma bụrụ m dị mmadụ ahụ ana m agba moto na-eluju ahụ o nwere ya na-amara m ọ bụ na ibe eji enweta unu bụ ndị mmadụ bụ onye abute moto postuo unu asị jebe bịa ọdịmanya dị ame like that my father bụ onye na-akpọ danyo menyi jụọ esi na Aguleri dibịa ka ọ na-eme otu ọ na-eme dibịa iji bụ moto ọ na-agba bụcha moto ọ na-agba bụ na ọ lụsịrị bụtụ ọ dị abụli ya ọ pụta mgbede pụsị ebe ọ ya apụ ọ nata ọlụ chọta ya o jee mee big man famili anyị na-eme dibịa kebe m nọdụ otu anụnwa ba na-eme big man na ba bụ big man na-eme nka ba dị eme so otu mma bụ okwu akpọrọ m azara m okwu anwa nya mme dibịa anụnwa dibịa ọdịnala ka na-eme na-emesi ike ibe mere bụ onye na-amụtara nwa bịa nye ọgwụ ọ dịla ya mma onye ahụ agbara ava bịa agbalị ava abịa n'ọgwụ nke a maara agbaọla ya ọgwụ o nwere ebu Chukwu bụ nye na-ele ibe niile na bikọs na-enweta nzu bụ Chukwu ka akpọ otu a m nọ na agwụ adị agụ m my father dibịa ka ọ na-eme onye tọrọ ya bụ dibịa onye tọrọ my father dibịa ibe ha dị bụ mmadụ 9 mmadụ 8 na-eme dibịa ofu mmadụ dịbịa na-eme ụka ka na famili anyị niile o nwere onye mfụrụ na-eme mmadụ bịa dịbịa yili akwa isi ezigbote akwa gbali chu yili gold gbali wọch gold pụta n'iru arọbịa na-agụ ya bịa nkwụ ọtọ mkpele arọbịa na-agụ ekpele chonu ọ bụla iyi ewu nwa aga n'iru alụsị bụ ive anụnwụ aka were ezigbote aka Igbo
so unu nwa na-eme na-ese ị na-asị na-eme mmadụ akpata ego, ị na-eme mmadụ ọ kpatara ego. Adịmekwu ụdị okwu ahụ o ifolo m ọfụma ịma na m nwa na-ekwuru okwu mme mmadụ akpata ego na emere mmadụ akpata ego. Ute atụ mụ na ọmụ mgbalị ga ava mmalụ bụ problem ga mma nnanwu gị ego. Ịma nọkọta like this kpọọ m ese m ka m gbọlụ gị ewele ibia gabalụ gị mma mmie eme ibe m ga-eme bụ mgbalị ga ava mmalụ bụ problem because na nwere ike ibe anyị na-achọ na ewele analị gị 1 million naira nwere ike ọ bụrụ just ibe 20,000 ka anyị ahazili gị ibe agaalị gị ọfụma ibulu bilionia. So ime n'ibe na mmadụ mere ibe na na abụ na ndị mmadụ na-eche m na my place mana ifulu ụtụ ndị na mgbọrọgwụ ka m bịara mbụta bụ ya makpa ahụ mgbọrọgwụ ka m bịara mbụta so mgbọrọgwụ ahụ m bịara mbụta ọ bụrụ m echi na azụ m pụrụ mmanso ndị set omume ya ji eme ọrụ lụsị ọrụ ọbụla ma lụsị ọrụ na m emechigo mmebe ịkọlọbịa na-emekọ n'ụzọ m batakwa n'iru ọrụ m mee gịnị mpa n'iru ọrụ m rụọ ọrụ a kpọrọ m ede eme big man n'ọrụ ọrụ a na-abụ ọrụ nji maka abata n'ime ọbịa ata ibe abụ nwa bụ osisi dị iba nji maka ịbata n'ime ọbịa anụnwa ọrụ anụnwa m na-alụ na-abụ ọrụ 30,000 naira ọrụ 30,000 bụ iba so ọrụ 30,000 naira na nwere onye ị ga-achọta ọ sị gị na ọ bụrụ 30 nọ 1 million naira ọ no 2 million ibe anụnwa nji abata n'ime ọbịa anụnwa bụ ọrụ 30,000 eji m maka ọrụ 5,000 2,000 abịa n'ime ọfịa bịa pụtara mmadụ mgbọrọgwụ maka na ibe onye izuru mmadụ kwa ya arụ. So n'ebe ọ bụ na akpụrụ m okwu anụnwa nza okwu bụ nkwụba aka m ọtọ ọ bụrụ iwu bụ na ọ bụ na-akpatacha ego enwere ndị dibịa na-enwe bilion na akaụntụ ọ bụrụ iwu bụ na dibịa niile na-enwesi ego mụ na ọ mbụdo eji nwezi m ọrụ ka m na-eme gịnị ka m na-alụ so mụ na ndị ọzọ bụrụ ofu ibe anụnwa mgbọrọgwụ ka m bịara m bụrụ ibe mgbọrọgwụ ya bụ ibe mgbọrọgwụ bụ ibe so ime akpa niile bụ osisi ahịhịa na mgbọrọgwụ ka anyị bịara mbụ eji m ibe niile mgbọrọgwụ anụnwa ị na-ana anya na abụdisi mgbọrọgwụ na mgbọrọgwụ anyị na-ana anya na abụdisi mgbọrọgwụ ihe eji nzu nwa abịa ihe eji sọnta na-akpọ ugbe na-awụ mme nwa abịa nwa ayọ disi mgbọrọgwụ nwa ayọ disi osi ihe ọcha anyị nwa bụrụ mgbọrọgwụ so ọ dị eme m dewe ọfụma ọ bụrụ na ya ga-eme m ka m na-eme n'ụlọ ka ọma ọnụ na Facebook na kọmentị ibe gwute n'ụlọ ọma mme m ka m mee gịnị ka m mebe dibịa wayo mma mmie eme ịlụsị ọrụ onye lụrụ ọrụ ọla eli ọgụta ka egwe gị moto bie gị ọgụta ka ebere gị moto jebe ebe ọ na-eje ikpere mmadụ ekpere kpechere ekpere ọ dị ka egwe gị moto bie gị moto ọgụta ka ebere gị ojebe ekwukọrọ okwu ụwa nwe na-anaghị ọnụ ụwa bụ anya na nke ya ịghọtala ụwa nwe na-anaghị bụ anya na nke ya ekwukọrọ okwu ụwa ọnụ so ndị a na-azị na mụnwa na dibịa niile na-agbasi moto 20 na-agba moto 30 mụnwa nọdụ why not na mụnwa enwere ego nke m ọgụ ọ bụ na ị mara ibe ma gbuola ibe mma onye na-ekwu business power otu anụnwa nọ na ana m agba moto ana m agbakwu jip mana nke a bụrụ okwu ọ bụrụ mpụta na-echi ebe niile n'iru akwụ ana m eme ọfụma ka mmadụ mana ọlụ bịalị gị ọkụta gị ka onye anwa ma ọlụ bịalị gị ọbụla ọlụ bịalị gị bụ ọlụ 20,000 naira 10,000 tụsị akwa gị ile akwa gị banye ime ọbịa ya mee gịnị ka ịzọpụta onye anwa n'ọbịa gị so ekene m Igbo kene ọ bụ nọmba ka m nwere dis nọmba ntịal na bụ sọsịa ka m nwere nwere m nọmba ọzọ nya njem WhatsApp nya nje aza kọl enwere m ene nọmba gị maka ndị skam abịa skam unu na nweta ndị ji iru m nwa mepeteche Facebook so bụ dis nọmba ka m nwere bifo na-eme anything ka inye m ego mee ka ịchọ na ebuli iru m anya mara onye mbụ mee ka ịchọ na ibuli iru m mara onye mbụ mana onye anwa a na-akpa SS Power zara gị kọl bifo na-ese ndụkwa nwa bụ ego si mụ megheli aka m emegheli mụ nwunye aka emenu ka isi m otu mme bifo na-ese ndị ego ire ibe mwazi na-alụkọta dị too much maka mmadụ abịa nalị gị 50,000 100,000 200,000 300,000 1 million isi na SS Power nalị gị adịmakwụ dị aka bifo na alụlụ mmadụ elu anything ọbụla iwu lili bụ na mma gbava ụdị ego gụtara gị bụrụ bịa na be m si m ka m lụọ golu dị ụtọ mma mmie m mma agbalị gị aba mara m ibe m na-achọ ka m lụọ ọ ya agakwa mana ọma nga ọ bụ na ọma nga nsị gị rapụ mgba gị dị ka ime ka dịte na ịga ọ bụrụ na analị gị ego bụ isiokwu so mala amalị na dibịa niile nwere ego nwere ike ọ bụrụ ụdị eji wakpọba okwu nkebe
butive mbute nwa akpataba ego nọ nke be debe ahụ nke m nwa bụ esespụ akpọrọ m layiri akpọrọ m oku nke otu ahụ oku akpọrọ m bụ oku ka nyere obodo aka nyere mmadụ aka ọ mmadụ na-enyere dibịa aka onye dibịa gbara ọgwụ na-enye dibịa ihe dibịa metive 1 million naira mmadụ enye ometive 2 million mmadụ enye ometive 3 million mmadụ ebinye 3 million ometive 10 million mmadụ enye ometive 50 million mmadụ enye ma ọ bụrụ iwu bụ na igo moto ipostuo ọ bụrụ iwu bụ na ịlụ ụlọ nke bụ dibịa ipostuo ndị ahụ ịlụrụ ọrụ ụvụ deten ma ọ gara ọlọba agali kelebe ha ga-akpọ gị kelebe ha ga-akpọ gị bụ ndị ahụ mmadụ ka ịlụsịrị ọrụ ebe nwere ego o nwere bịa na-agali agali ọbịa bụ ngụ bụ dibịa na-epost moto 20 million 30 million 10 million ụbọ ya dụrụ onye gwara gị ọgwụ ahụ mma onye gbara ọgwụ ahụ mma ụbọ ama ndị a mma ụwa nwe na anaghị bụ ụwa nwanyị na iwe bụ ụwa chukwu o nwere ya alụ 50 story building na-emeche tiele nye na ime akpati o nwere ya alụ ya ego moto 100 million na-etiele nye na akpati nwokele nwanne ị na-eme ebe ọbụla n'ụwa na-akwụba aka gị ọtọ na-akwụba aka gị ọtọ agwara m na agwagwa unu sị na o nwere ibe bụ oke ite na oke ite anyị na-anaghị anaji agụta na ọ dịrọ vecha vecha dibịa na-achọ oke ite ndị ụka na-achọ oke ite ebe ya ji agụta ka ụnụ kaba na-aga aga ibe na-emuvu emuvu osi anụnwa m metara ebe anụnwa eji eme ochi nwere osi anụnwa eji ekwe ọvọ ihe avụ ọvọ ma eji osi anụnwa kwee tata ọ ibe na-eli bụ ọkụ ọkpa osi anụnwa ka eji ekwe ọvọ nye na osi nzukọrọ unu ya na ada ahịbịa nwa nzukọrọ unu ibe eji ekwe ọvọ ọ bụrụ dịsi anụ ebe ọ bụrụ sọsọ ka eji ekwe ọvọ so na otu anyị na-anaghị na ọkwa ọvọ bụ ikwochi anya ihe ma itie ya n'ala ọga itie ya n'ala ọrụ ịlụrụ mmadụ aga ibe na-eme na dibịa gwachara mmadụ ọgwụ ọdele bụ na dibịa adị na mmadụ ada atụchapụ onwe ya ibe dị ya n'anya bifo imebe dibịa ihe eje ajụcha ese meche mmụ ibe tụta aja niile adịghị n'arụ amụsụ na-emebi ọgwụ dibịa agwachara mmadụ ọgwụ amụsụ eji etinye aka ma amala amala maka ndị dibịa tata malụ na amala ibe na-eme unu bụ ndị dibịa orikwu n'ukwecha ọgwụ ọdị arụ ọrụ ndị dibịa ibe ga dibịa ọzọ nọdụ gị na-akụ ịnọdụ n'ebe ibe dibịa anyị eje achụwa bụ ịlụ ọrụ mmadụ ọrụ ka ọ sonye aka n'ime ọ pụta ime abalị ọba bịa sonye aka n'ime ọ sonye aka n'ime ahụ ọgwụ ahụ ilere alụrụgo onye na-eme zọbọfụ ndị dibịa onye gwasị ọgwụ ọma nle nwa ya gwe ya ama mgbọrọgwụ so kọba na-arụkwa unu mmalị mgbọrọgwụ anụ nwa nwetara bụ ibe na-akpọ bụ mgbọrọgwụ amoosu ka ọ bụ inweta mgbọrọgwụ a nweta akwụ iyi nweta mmụbi ya etinye ya nụọ ya nụsị ya kechie ya debe n'enube gị amụsụ ọma mbata n'ime ebe ahụ otu akwa dị ọgwụ ya amụsụ anaghị agabi agabi ọgwụ ya ka nna chọka nkwe na nkọcha mmadụ ka nna ekwele nkọchele bụ nna ekwukwuli ebu dibịa ka nna ekwele bụ na owuwe ekwukwu nke anyị mere anyị mekwasị ụzọ n'elu dibịa ka nna ekwele bụ nkọchele ọva ọtata amụsụ a na-abịa ebu ọgwụ ya ọ na-eme gwọsịara mmadụ ọgwụ gosi ọgwụ niile ọ ya agwọ ọma nlụ ọrụ nye asị na ọmaliwa na alụ ọbụ nna ekwele bụ ka amụsụ ya bata na bi ibe ọbụla okwuru ka ọ na-eme ekene m unu bụ ndị Igbo ya na ime ọbịa ka anyị nọ ebe a ọ bụrụ na ọ dịghị atọ m ụtọ mmeghe ọganyala but ọganyala mmadụ na-eme eji na-enwe limit ilu n'ime abalị ọ bụla emechigo ọrụ ebe anyị mee ọganyala ebe ụlụ taim iji alụ ọrụ ibido ọrụ gị emeta nke ya aba n'ime ọbịa ebe a n'ime ọbịa ya eji emeta mgbọrọgwụ iwetala so ekenekwe m nke ibe na-emelu n'ibe Ebe Igbo ama m na-enene vidiyo na afụgonu ka anya bụ ihe si wee gaa biko asị na ebe ọ bụla onye nọ nke onye mee ya na-emesi ike ka uche onye dịkwa n'ihe ọ na-eme maka na asị na agbacha ọsọ agụọ maịlụ eji na sịkwa nnọọ ile ọma ka o ji aga n'oge ajikwa na eziokwu wee na-achụ maka nwanne anyị nwoke anụ ekwuwe na sị na ihe o ji wee pụtawa bụ ka o were eziokwu wee na-achụ ụwa maka na mgbọsị nta achụ na were nchi. Ebe Igbo ka ọ dị na mgbọsị ọzọ.